Igbo bụ Igbo na-ege anyị ntị, ekene m unu. Ee, asị m na tata bụ ahịa Eke. Anyị na-asị Eke tụrụ ugo, Oye tụrụ ugo, Afọ tụrụ ugo, Nkwọ tụrụ ugo, afịa n'ụbọchị anọ. Anyị sị na tata bụ Eke, na ọ ya adịrị nwoke na mma, na ọ ya adịrị nwaanyị na mma. Anyị sịkwa na tata bụ Eke, na nwoke ọbụla ma nwaanyị ọbụla, na business ọbụla ị na-eme, na tata bụ Eke, na ọ ya ebido gaba, na ife ọbụla ị na-eme bụ ife ọma, na ọ ya ebido gaba. Anyị sị na Eke emepere anyị ụzọ, na Eke ya ewetara anyị ọmụmụ, na Eke ya ewetara anyị ife ọma, na Eke ya ewetara anyị ngọzi, na ebe ọbụla anyị tinyere aka, na ọ ya bụ ife ọma, na anyị tinye n'aka nri, na ọ ya bụ ife ọma, na anyị tinye n'aka ekpe, na ọ ya bụ ife ọma. Anyị sị na nwoke ọbụla na-achọ ife ọma bụ nwaanyị, ma ọ nwoke ma nwaanyị na-achọ ife ọma, na ife ọma ya elu ya aka. Na this 2024 abanyere, na ọ ya abụ ahọ ngọzi, na nwoke ọbụla sị na ya egbochi anyị ụzọ, na ọ ya eji anị.